Igbo ụbata ka anyị nọrọ ya nụ. Kedu ka unu mere? Ama m na arụ dị unu. Biko nụ ndị Anambra, obi adịghị m mma o. Kedu ife na-afịa ukwu Ọnịcha? Ọ pụtara na unu agaghị apụta kpesalụ Gọvanọ Soludo ka ọ kwụsị mbibi ụlọ afịa ndị anụ ọ na-emebisi? Ọ ife unu na-achịkọwalụ m? O nwekwara ka ife anụwa dị o. Abịa chọọ ndị be anyị n'ala ndị ofe ose, abịakwa na befa a na-emegidekwa fa. Ọ dịrọkwa mma. O nwekwalụ ka ọ dị. Echetara m oge a na-arụgharị afịa Ariaria n'Aba. Enyere ndị afịa notice upon notice. In fact, ndị isi afịa Ariaria gbagharịrị ọrụpụta afịa ọfụ na Ekumi. Fa wee kpọrọ ndị niile afọ mana that bill ọ gaghị ebe afọ arụrụ ọhụrụ tupu ebido kutusiwe the whole of Bilan. Ebe afọ arụrụ the newest block of flats mere Ariaria wee chapụ. And ndị niile ahụ dị affected were duly compensated. Adịrọkwa m against development and proper planning, mana ka anyị nwee obi ọmịiko, ka anyị nyelụ ndị be anyị aka. Gọvanọ Soludo, ama m na ị bụ ezigbo mmadụ, mana papa nnukwu imetọrọkwa nke ahụ, imetọrọkwa ya o. Na ka ndị na-achị nọzi na-ebe akwa ka ụmụazị na-akụ onwe fa n'ala. Ifuru ọ dịrị ife ibutelu ndị na-achị. Chai, ọ dị mwute o. Ọ dị mwute. Ngwa keduzi ife ị chọrọ ka ụmụ ikorobịa ndị a mebe kịta? Ọ bụ kafa ji ezigbo ori. Chai, Soludo, ị bụkwa nna o. Ị gụrụ economics, bụrụkwa onye ọka mmụta amaala afa ya. Bikonu dododo onye isi obodo, tinye anya n'okwu a ma nyelụ ndị be anyị aka. Akụtusila shọpụ ndị mmadụ, emebisila ngwa afịa fa. Mmadụ ekwesịrịkwa n'ịnọ na be ya nọpịa mkpụrụ amụ ya. Ọ bụ ife jọkalịla udele na njọ ma sikarịa nkapị n'isi. Bikonu, amarozi m ife mmekwu n'okwu a, ike agwụgwụ m. Maka ife anụwa na-emenụ o juru m ọnụ, ọ karịrị m. Ndị be anyị, ka anyị tinye n'ọnụ n'okwu a. Biko ife ọbụla ị na-ede, dee ya n'okwu Igbo. Doonu ndị nke m, bikonu. Papa Soludo, biko chigharịa ma chigharịa. Ndewo sa. Register your children in our Igbo Academy and see great improvement. If you also want to learn content, DM me. And we have power banks for sale. If you want it, also DM me. 20K, 30K, and 50K mAh. I'm just a DM.